ọkwa ifo ndị na-emekarị ndị na-esikarị ọnwụ gbasatara ụmụ ife kwelekwele anụ a na-eme n'obodo South ya ndị na-esikarị ọnwụ na ya ndị na-ebu ya n'isi agwago m unu si unu nọ ndị bịara abịa ndị akụkụ obodo fa bife na-emekarị ya anyị ndị akụkụ obodo fa na-emekarị ya bụ ndị nọtegoro aka n'obodo a ọ ndị a mụrụ n'obodo a bara bet fama na fa bụrụ ndị obodo a na fa si n'akụkụ obodo a wee bịa so mana fa enweghị akwụkwọ obodo fa nwere dice na fa nwere akwụkwọ obodo na-asụ obodo ọfụma ọfanwa ya agasị fapụtasịzie fụsịa gị nwa na-asụ English amara asụ obodo ịsụrụ na English a ozeghị iwe na alụsị na ya enọgị nwa bụ onye bịara abịa nwaanyị na onye nwa bụ original onye bịara abịa nke nnukwue ka agbadagba kwere ka ọ bụ gị nwa bụ dị nke obere sef ife nji wee marụ bụ maka ife merụ m n'ezi ebe m chọtara ebe anụmanụ nwanne anyị nwoke nọ na space na-efis shu ekwelie mfiste ọnwụwa kaikai nwụcha kaikai o jere na n'ikpu nwaanyị obodo ike ụwa wee wesị m eni achọghị na be anyị wee si oke onyezie m ebe ahụ ebe a ka o nyekwasịrị m sị m ka ndesa ebe a wee na-edebe wiki ndị ma na-emesi sampụl nlụọ wiki ka ndesa na the space wee bịasa ka ndebezi wiki na space a hey bọsị m butere ife m chọọ idesa na space ya ka m bute tebụl desa na space ya ka m fụrụ chegi ife ihe gbatara ebe a idosa m ọgwụ si m no na taking our job we taking our space taking our gịnị ifu ndị akataka ụmụ ikorobịa gbakwutere m ebe a ma ụmụ nwaanyị gbakwutere m ebe a ka fanụ sam ọgwụ na mbụ onye bịara abịa bikos nke nwanne anyị nwoke a nụrụ nke ọ bịa kwuolu m ọnụ ya ọ nọ ya n'ọsọ m nwa bịa idesazi ihe ọ dị ka ya sị na ọ kwụsịrị yesterday or day before yesterday mụnwa bịazie the following day ka ndesazie ihe hey fachitachi na alụ m ife fachitachi na alụ m ifu ịdị ọkụ ha gụsa m ịdị ọkụ fa gụsa m na streeti a n'ilu ebe m chọrọ idesi ya wee gosizie fa na mụnwa bụ ife a na m kwadoro akwado wee bịara ma nara atụfu ụjọ ịghọtago ọ dịka ya sị na mmụọ m nọ n'ime nọsiri ike si m nọsie ike na ndị abụrọ ndị obodo nọ ndị akụkụ obodo ndị nọ ndị obodo ama nọ ndị akụkụ obodo ma ndị nke na-emepe akịka na akọna o ma ndị nke na-elekwakwa nke fa n'akụkụ akụ fabianụ samogwu si m bụpụ ife ebe a na ntị ife ebe a kịta fa gbachanye ihe enu ma ọ dị ka isi adịrọ m mma na isi ebe nwaanyị si webe na-analụfa ọlụfa na-analụfa jọbụ na-anakwafa nwaanyị fa enwere m otu nji anarụ nwaanyị ifuge no ifunu metere ewerezie ya na-ebo m n'isi ọkwa ife ala ka m na ndị anụ nụrụ chitachi nsifa gị na iwu na m meti ife bụ na onwe ififa ya eme na onwere ife nọsọ onye ya achụpụ m ebe anọ bụ ihe bọsatalụ metụ ya pụtasị m wepụ ihe ebe na m enwere laịsensị bet fọ unu nwa na unu bụ ofe nkụpụ n'ebe m nọ na onye ọbụla krọs m n'ọkwa mburu ụzọ jiri nwayọọ yipụsigodo efe m fes mee ka ịshọ na m eyiri efe n'alụ wee fesizie unu ka mụ na unu wee chịpụzie ya njiri nwayọọ ndị osisi akwa nwere ike ịdị stọbụ nka m wee pịawa unu ọkpọ mma na-apịa unu ndị osisiri a na-akwa dị m n'alụ mee ka ịshọ na ọka chimsi wee kee m ka ntị nsị ya ngwa bịazie ka anyị chịtachi ịghọta nkwechiri famili koinu kan nkwechiri gịnị mezie mmesie melie fa kpọsa ife na m ebe a ma laafịa bọsị ya chukwu biri n'igwe ma gọzie m ife mechaziri mee after 45 minutes fabia ofu na-abịakwute m ofu si m hey nne hey sister sorry o maka ihe anụnwa menu na even mụnwa na onwe nsef na-abụkwa m onye Malawi na-abụkwa m onye Malawi na m abụkwa onye obodo n'ọjọs ọkwa m nwa bụ original kwere biko iwekwe n'iwe n'ọjọs ịmaga ọnụ hey na ịmara anyị amara onye ibu jos ịbụ onye ọfụ anyị jos ka anyị mee amas onye ka ọzọ bekwasị m hey nna iwekwa n'iwe sista biko gbagharịkwa m na ihe nwa biko hey m kụparịta ụra nke o jegolu teskalet nkewa nye etu ụra ọ sị m he na ya nwa bụkwa onye Mozambique na ya bụkwa ezigbote onye kwere ha bịazịa na-asa ile ndị nke nwaanyị bịakwa na-ekwukwa na-asa ile wee bụ nọ ndị akụkụ obodo kafa bụ wee buli ife a n'isi ka fa chụpụ m ebe mmadụ nye m n'ọrụ ka mkpọsa afịa m fa bịazịa ka fa chụpụ m wee lesafa ọkụ eziokwu wee mee gị wee pụọ fa n'ọnụ so wee bụrụ ya ọnwa abụrụ ife na-akụwa bụ na o nwere ike datụ nwaanyị odudoro abụrụ eziokwu na onye obodo akọbụ ọ ya bụrụ onye akụkụ obodo onye ọbụla bụ onye obodo ada eme mkpọtụ onye ọbụla bụ onye obodo enwere idili obi a ịchụwa ndị bịara abịa ha na-anabata ndị bịara abịa dị happy ha na-adị ekwute and fada like ebe a na-ekwu ya ma ndị na-emekarị ife a na-esi nka ọnwa afa na-esiwe na-asị na ịbụ onye bịara abịa na ibukwa ekwere bụ ndị bụ original one ya
si na nkọ gasị wee bịa obodo a ọfọ na-eme elifa so ka ị mara amalụ today onye ọbụla nọ n'akụkụ ịchọọ ịcha nsị gị maọbụ ka ọ chaa ya ọkụ na ị bịara abịa ịtụọ ntị naanị ịghọtakwa na ya nwa na onwe sef bịarụ ka isi wee bịa ndị ọbịbịa nke sef bụ orijinal onye bịara abịa ka ọ bụ bikos na o sire n'obodo a ọ bụ orijinal onye bịara abịa ọ bụ ka ya bụ ọdị nke ka eje bịa bikos na ihe o ji bụrụ orijinal bịa bụ na ọ bịasị na-ezo onwe ezo na-asụ je mụọ obodo na-asụ m obodo gị nwagosi onye ibu na-asụ oyibo ka mara onye ibu so ide ife a bịara ike yesie anya ike inyekwana ha chance bikos na onye ha chance egosizie na ha bụ onye obodo wanyị na ha bụkwa onye bịara abịa